Nekwo na onye oshi atabije amụ ebe o jere oshi. Hei! Unu nekwa ya anya n'utu, unu ya afụkwa bandage ndị dọkịta kerie n'amụ. Hei! Bịakwanụ ka unu nụrụ ka o si wee mee. E wee na-akọwa na efulefu unu na-afụ ebe a na o jere oshi n'ụlọ ebe nwata nwaanyị unu fụrụ kwudebere ya bi. Ka o rutere n'ụlọ nwata nwaanyị a, o wee bụrụ na efulefu onye oshi a na o ji egbe, o wee were egbe wee tụkwasị nke nwaanyị a n'isi, wee sị ya na ọ bụrụ na o tie mkpu maọbụ megharịa ahụ, na o ya eji egbe anụnwa wee gbasaa ya ụbụrụ isi, na ife ọ bịara bụ oshi, na ya nye phone ya. Nke nwaanyị were phone nye ya. Nke nwoke unu na-afụ ebe a wee kwasawa be nke nwaanyị, wee were ma ego nke nwaanyị debe, wee buru ma laptop nke nwaanyị debere, wee chịkọrịcha ife dị mkpa n'ụlọ nwatakịrị nwaanyị a, ma ife onu o, ma nke a na-agba n'aka, welube nnọọ ka o si wee sọ ya wee zube wee zuchasịa. Kama o ya eburu ife o zutere nawa, makwa ife o mere, hei, ọ sị na ọshụ na-agụ ya, na ọ chọrọ ịlụ ọshụ. Hei, wee kputuo akwa ya, kputuo trouser ya, wee sị nke nwaanyị na ya yisisi akwa ya, na ya bụ nke nwoke chọrọ ịgba ya iche na mmadụ bụ ewu. Hei, na ọ chọrọ ịtụrụ ya ụtụ amụ. Nwatakịrị nwaanyị a wee kwechiri, wee sị na o ma yipụkwa akwa ya, na onye ama nlakwa ya ọshụ, na ọha ozuchaa ya oshi, ọ nọrọkwa na ya wee gbakwa ya iche na mmadụ bụ ewu, na ya ya ekwe. Nke nwoke unu na-afụ ebe a wee sị ya na egbe o jikwa n'aka, na mgba ọdụkwa ya, na ọ bụrụ na o meghị ife o kwuru, na o ya ejikwa egbe a wee gbasaa ya isi. Unu afụgonu, ọ kụnyego ya bụ nwatakịrị egwu n'ahụ. O nwere onye ya afụ ọnwụ ya tị ka ọnwa ọ mazikwa na mgba adụ n'egbe ka ọ na ọdụghọ. Nwatakịrị wee sị o na ya bịa lụọ ọshụ, na ọ bụrụ na ọshụ bụ mkpa ya. Okooko unu na-afụ ebe a wee wepụta amụ, hei, wee fọnye ka ọ lụọ ọshụ. O tinye wee na-ala. Ọ bụrụ na amụ ya akwụchaghị ọtọ, na o kechabeghị ọfụma, na o nidiri ka amụ ya kwụrụ nnọọ gbaga gbata ụtụ ga-aga nwata rigoro okwe. Hei, na o nidiri ka ọ kwụrụ ọfụma ka o wee laa anya bụ nwatakịrị nwaanyị. Unu nekwa n'anya, unu ya afụ na ya bụ nwatakịrị nwaanyị na ọ makwanụrụ mma. Okooko a unu na-afụ ebe a na-afọnyezi amụ ka ọ lụọ ọshụ, ọ sị mba, ka ya ledebegodu ka nwata nwaanyị a ṅụọ ya amụ ka amụ ya wee kwụrụ chimchim. O wee chọpụta amụ ya. Nekwa na onye fụrụ ọnwụ ya tị ka ọnwa, wee sị nke nwaanyị a na ya mịrị ya amụ ka amụ ya kwụrụ ọfụma ọfụma ka o wee sụọ ya anyị ka akwụna. Nke nwaanyị wee ṅụwa amụ, ṅụwa amụ, ṅụwa amụ. Hei, nke nwaanyị sị na ọ ṅụkatara amụ, ofu spirit nwa wee bata ya n'ime, wee sị ya kedu ife ọ na-ezuzu ife anụnwa. Onye zuru ya oshi, nara ya phone ya, zukosie ego dubie, ka ọ pụtakwa na-aṅụ amụ na ọ na ọ maghị ife ọ ya eme, na ya tabiri nwoke anụnwa nta nta ya anụnwa. Hei, ya tabiri ya amụ before ị mara ife na-eme. Nwatakịrị nwaanyị a wee kuchie ezie cham na amụ nwoke anụnwa. Hei, nwoke wee tibe wee na-aha amụ ya o, ya hapụrụ ya amụ ya o, na ọ bụrụ na ọ hapụrụkwa ya n'amụ, na oyi egbu ya, na oyi emekwa ya. Nke nwa nke nwaanyị atụpụ ọdụrụ ya ọnụ maka egbe o ji wee bịa oshi, na a na-aṅụ ya ma o debenata egbe ka e wee ṅụọ ya amụ ọfụma. Hei, nke nwaanyị wee tadosie ya ike, ọbara wee ju ebe niile. Ndị neighbour nụzie ka a na-eti ife nwanụ nke nwoke zute ebe ọ na-agbazi kịtịkịtị, ọ na-anya, ọ na-akwụzi ụdọ ọnwụ na ndụ, wee were ọkpa gbasasịchaa ife o zutere, ma phone nwa ma ego nwa, gbasasịcha ebe niile, na-achọzi egbe ya mbiaka mbiaka. Nke nwaanyị katado ya n'amụ. Unu amakwa na nwatakịrị nwaanyị a tapụrụ ya amụ. Hei, ndị neighbour agbabatazie ka a mara ife na-eme. O wee bụrụ na ọbara ejugo ebe niile. Nke nwoke a na-ebe n'ọnwa n'ọnwa. Ọkwa ndị neighbour bụ ife buru ya wee buje ya n'ụlọ ọgwụ. Hei, wee ruo n'ụlọ ọgwụ, dọkịta wee were ife unu fụrụ ekedoro ya n'amụ na-acha white, ọ bandage, na wee machie ya nke atabifọrọ ya. Wee jezie kpọọ ndị uwe ojii. Ndị uwe ojii wee bịa ntu akafa na-abụsi wee kwụrụ ebe unu fụrụ kịta. E wee tee fa foto, wee na-agbazi fa ajụjụ ọnụ ka a marụ n'ife buterụ nke nwaanyị ji wee tara ya amụ. Ọpụ bụ na nke nwaanyị bụ na ọyị ya nwoke ike na fa na-eme ife mkparị amụ, nke nwaanyị tado ya n'amụ, maọbụ na nke nwaanyị chọpụtara nke nwoke nwere ọyị nwaanyị, ma na onwe ife o mere ya adịghị mma. Ebe a ka nke nwaanyị nọzikwa wee na-agwafa na ọ bụrụkwa ọyị ya nwoke, na ọ makwa onye ọ n'okwu onye oshi. Hei, n'okwu obodo onye oshi bịara izu ya oshi, wee si n'igote ogiri wee banye ime afịa. N'okwu etu anụnwa ka aka na-abụ si wee ghọzikwa brodo onye oshi anụnwa otu aka na ntu anụnwa. Ndị ụlọ ọgwụ mechagoro ife dị na ekeri bandage na amụ, na oya ejebezi n'aka ndị uwe ojii nụ, ọ ya eje nga ka oya eje ụlọ ikpe. Hei, o wee bụrụ etu anụnwa ka ife ọtọ rịrịrị si wee lapụta ya. Ndị mmadụ nọ wee na-asị na nke nwaanyị emetaghị ya, na o kwesịghị ịtabiri ya amụ. Ọhọ self defense. Ifu onye zuru gị oshi nọrọkwa na ya na-ala gị ọhịa, sị na ọ ya atabiri ya amụ. Ọ na-aba ala ka ọ ya atabiri ya mgbe o jere oshi. Ọ mahụ na ozucha ọ nawa a na-asị onye zucha oshi ya nọrọ ebe ahụ kwọba ịkwọkịrịkwọ gbawata ntụrụgede. O wee jee igbu iche na mmadụ bụ ewu atabiri na ya amụ. Amaazị nna amụ nwa nke atabiri ya na-etiri ya na nke a wee kwashie ka ọ na-abụzi na brother onye oshi ya ebu ha afụ amụ. Ọ ya alazikwa ọchụ n'ụwa ya ọzọ okotorigba.